na wa yo ku mo so ni panja ni o lo bele be ka ya Oye, so is so in my shop. No review. I says you on. So I can I shop. What the fuck can you do? I'm not doing. Ati ndewo. Ndewo. Ebiko kai were kone here mara afa gi. Okay. Afa mbo Mrs. Eunice Dike. Mrs. Eunice Dike no. Biko afuru m ihe ijike na iji n'aka ugbu a. Biko nwere ike igwe kana ihe ji ihe eme. Ọkụkọ anyị na-emecha bụ ihe anyị ji akwadobere ndị ga-abịa tata maka awam ji igwe na awa n'ụbọchị nke taa. Ọ nwekwara ndị gbanatara ọsọ egwu n'abalị ụnyaahụ. So ha ka ga-abịakwa ma ndị ụmụ ogbenye anyị enyela aka ha ya abịacha tata. So nke a ka anyị ji akwadoro ha ọnọdụ ihe ha ga-eri. Biko nwere ike iji ohere gwekana ya afọ onye na-awa ji a n'ụbọchị taa. Ka afọ onye na-awa ji a nwa ihe anyị ji wee mara ya bụ nkume agwụna. Nkume agwụna. Dịka ọ na-awa ji n'ụbọchị nke taa, ke ekpere ị na-ekpe n'isi ya n'isi ezinụlọ ya? Ekpere anyị na-ekpe n'isi ya karịrị akarị. Anyị na-ayọ Chineke nna arụ ike aga m n'iru ka o wee nwee ike wee na-eme ihe ọ na-eme kwa arọ. Ọ na-eme ya kwa arọ. Kwa arọ ka ọ na-eme ya? Kwa arọ ka ọ na-eme ya. Ọ na-enyere ụmụ ogbenye aka, ndị ajadu, ndị dị iche iche, ndị mmadụ na-abịa ebe dị iche iche maka ya ka anyị wee nọ nnukwu emme ka ọ bụ. Anyị na-ayọ Chineke ka onye ya ogologo ndụ ebe niile o si eweta ego anọ maka Chineke na-akwụghachi ya ụgwọ. Biko were na ọha na eze ga-abịa ebe a n'ụbọchị nke taa. Enwere ndị ga-esi obodo dị iche iche, ọ bụrụ naanị nnụ nwa n'ebe a ga-eme ya n'ụbọchị taa. Ekpere anyị na-ekpere ọha na eze ga-abịa n'ụbọchị nke taata na ụkwụ ha ga-eji wee na ga-aka nke ha ji wee bịa mma. Ana ọ bụ na ha bịachaa tata mana ha ga-amụta ezigbo ihe ha ga-eji wee na-enyelukwa obodo ha aka. Maka na anyị ma na ha nyere obodo ha aka, ha echetakwa anyị nwabụ ndị na-esi nri ebe a tata. Ife Catering Services ụlọ ọrụ anyị dị na opposite Jaspino Hotel n'isi Ring Road Enugu Ukwu. Anyị na-eje ihe ebe a na-eme mmemme dị iche iche dịka wedding, ịgba nkwụ ma ụdị mmemme anụnwa ma ebe a na-akwa ozu. Nọn ise n'ike o Chineke ga-agọzi unu. Nọn.
Mochala egwu band echi gbana ganya be ewefure we be no bibie kai gbana gya maka na nabatala sai punya be ko wa kai jo iba na meta to la tori e pele ne bodo na ya nwoke mmadụ ọra na azọ nwa ogbenye na emetuta nya ego nwere na emetuta onye ọbụla a na-asị ka Chineke nna tiere ndụ n'elu ihe ogologo ndụ na-arụ isi ike ebe o siri weta ihe o ji azụ kraụ ka Chineke dọpụrụ ọrụ ya n'aha Jizọs. Amen. Kere ya bụ ndị otu unu. Kere na-ekele ndị otu anyị na mmasị na jisi ike
na mmasị Chukwu na anyị ga-agba egwu mụcha aka o nwere ndị bidoro mgbe egwu amụlụrụ n'isi mana ọ masị Chineke na anyị ga-amụcha wee na-asị ha jisi ike na ekele m niile na-akachara Chukwu maka na ọ na mmasị ya anyị Go!
Thank you very much.
nke a dị egwu kọbara ụlọ nke Amerika a na-abụ abụọ biko oge ebe ntụrụ ọgbara oge mkpa biko onye nwe moto a na wapọ ọsọ ọbụla iro king broda gbara ọsọ jebe moto a nwere ike ịmụ ọkụ maka na pụọ moto a na-agapụta onye nweta ọsọ ọbụla iro king Now,
ụmụ ihe ọ chere eme n'ụwa ọnụ anyị niile ndụ amadi ndụ ogbenye ndụ ọnụ na ndụ aja ndị ọ ga-enwe tata ọ ya n'ụlọ mma ihe iwu uche were ịgbapụ egwu na mmadụ ụgbọ ọzọ ndị ga-emezuchi mmadụ agbawa chi nke ọrịa ka ọ debe aka mana mgbe m kwụtara ọnwa ụgbọ ọzọ ekele mbụ igwe
Igwe Enugu kwere bulia. Igwe ekene enu. Enugu kuna nke ekene enu mu. Oda njinji. Kedi ba ya gwa. Kedi ba ya gwa. Ina akade enu. Aiso. Ina agbode. Aiso. Onye ona ti den kini yo Enugu kwa wo. Mela iwu ndu wido onu. Maka aje gọọmenti ụtụtụ ka anyị bile egwu jee na nke gọọmenti na ụmụ nwaanyị ndị wido afụta gọvanọ anyị sịrị ibe dị mmadụ ya mma ibe anyị na-eme ka anyị gwa gị ụmụ nwaanyị jede Enugu kwụkwụ n'azụ asụ ụwa asaa ndụ ya adụrụ onye nji gawa anyị na-eso gị anyị kwuru na ị na-aga n'ezi anyị eji anyị tewe na-ajacha ụzọ ị na-egbede anyị a na-ajacha ụzọ kọọlụ ya esi n'iru isi west north and south na-abịa n'ebe ị nọ oge bichara ụmụ ajadu Enugu nene kede igusi Enugu ukwu nọ n'ụwa ejikọrọ ụmụ ajadu mana ọrụ gị ụmụ ibe ya adọrọ na mma na mbata gị anyị bere akwa wee bịa ibe a na-eme ụmụ nwaanyị aja afta dịka ọ gbadekwachichacha anya ara ahụ buse m ebere jideka ọdekwachicha anya ara ahụ buse m anyị wee bịa wee mapụ ọgụ kedu onye Enugu ukwu jeri enu kedu onye Enugu ukwu chetara ụmụ nwaanyị aja iwe wee jegide ya wee nụọla anyị ọgụ wee duru ego anyị na njikọ ọka duru ego anyị n'ọka anyị ụmụ nwaanyị Enugu ukwu wee satifikeeti I see a one year night. You never go to the man I won't do the you never ever use the man I need. What up on you? Can of why? The one you see whom I think that the one and then what a corner. Can you buy my what they do, what they do, what they do, your parliament, your fellow staff, I was I am Maribaya. I am Maribaya. What if I were come on, if I in a blessing. Yes, you got the Koyabu. Chineke, you couldn't go to Katango to Vigi. Malakata, Vigi. I want to I want to
I will create an atmosphere for our lunch here for all my friends. It's easy to get back.
I think no, Again, I get to look in like another. I have flu on any oh, come on. I have flu on any I'm on Benamaguna. I have Nanya. Oh, come on. As Namo Musimike. I have Nanya. Oh, come on. There's somewhere no we green tie so well. Moon loco. Oh, Gonabo. As one in Abonaga. One out. Oh, come on. I am here. Oh, yeah. Can you get to open a Amakano. If I get a yes, now my dog. Oh, yeah. I think Chief Doctor Mrs. Ilonzo. I have no more. I think I can in the piano. I can one. When I spoke about the bed, I'm not what in me. Oh, come on. I'm your one. I have Ruga and Ukumuri. I like an egg. Hello.
Igwe